Miss Anna TV. Ndewonụ onye ka m kene onye na-akụ onye na-abata onye na-anụ olu m nnọọ ihe anyị ga-amụ taa bụ mkpọolu na ụbara mkpọolu na ụbara singular and plural mkpọolu singular ụbara plural mkpọolu na ụbara ndewo Gịnị bụ mkpọolu? Gịnị bụ ụbara? What is singular and plural? Mkpọolu bụ okwu dị naanị otu. Singular means one. Mkpọolu bụ okwu dị naanị otu. Ụbara bụ mgbe ihe karịrị otu. Ụbara bụ mgbe ihe karịrị otu. Plural means more than one. Mkpọolu bụ okwu dị naanị otu. Ụbara bụ mgbe ihe karịrị otu. Ndewo ka anyị gaa n'iru. Okwu ndị na-egosipụta mkpọolu words that shows singular. Mụ, gị, ihe a, nke a, onye na gịnị nwa. Me, you, this, this person and child. Okwu ndị na-egosipụta ụbara words that shows plural. Anyị, ha, ndị a, ụmụ, dgz. Us, them, these, children, etc. Okwu ndị na-egosipụta ụbara anyị, ha, ndị a, ụmụ, dgz. Mụ, anyị, nke a bụ gịnị? Ọmụmaatụ example. Mụ, me, anyị, us. Nwata child, nwata child, ụmụaka children, ụmụaka children. Nwanne nwanne sibling, nwanne sibling, ụmụnne siblings, ụmụnne siblings. Ihe a maọbụ eku a this thing, this spoon. Ihe a, eku a. Ihe a, eku a. Ihe ndị a, ihe ndị a maọbụ eku ndị a this thing, this spoon. Iko nke a, iko nke a, this cup, this cup, iko nke a, iko ndị a, iko ndị nke a maọbụ ị sị iko ndị a these cup. Onye nkụzi maọbụ onye nkụzi a teacher or this teacher. Onye nkụzi maọbụ onye nkụzi a. Onye nkụzi maọbụ onye nkụzi a. Nke a bụ ndị nkụzi maọbụ ndị nkụzi a. This teacher, ndị nkụzi maọbụ ndị nkụzi a. Ndewo ndị enyi m amatara m na ọ na-aba nke ọma ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ maka nghọta zuru oke anyị sị na isiokwu anyị bụ mkpọolu na ụbara Mkpọolu na ụbara. Mkpọolu bụ okwu dị naanị otu. Okwu dị naanị otu. Ụbara bụ mgbe ihe karịrị otu. Mgbe ihe karịrị otu. Okwu ndị na-egosipụta mkpọolu: mụ, gị, ihe a, nke a, onye na nwa dịrị gawazie dgz. Okwu ndị na-egosipụta ụbara: anyị, ha, ndị a na ụmụ dgz. Ọmụmaatụ example: mụ, anyị, mụ, anyị. Nwata, ụmụaka, nwata, ụmụaka. Nwanne, ụmụnne, nwanne, ụmụnne. Ihe a maọbụ eku a, ihe ndị a, eku ndị a. Iko nke a, iko ndị nke a, iko nke a, iko ndị nke a. Onye nkụzi maọbụ onye nkụzi a, ndị nkụzi maọbụ ndị nkụzi a. Ndewo ndị enyi m, amatara m na unu amụtala nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwanụ mgbe ọzọ.